Mwana melungwa ya mablo yana vela alo buto ko ya go what ko buto dide jogo di bagwa. Am mo pelo ne bun ta. Mo bagwa onya bala ne ko. O wale na ba. Amosu na enye mu alo nso. Na amosu na cause you ba na me no na gala. Tata ka ewo lo Ogwu Amusu iba na block oro mo ki wo na me na. Yes. Ibabu na ebutere gị aka ngụchasị na akpata ya sa. Ibabu na ebute na ego bịa tata echi niile na ọzọ na agara. Ibabu na ebute heteres. Ibabu na ebute na ịgbasịa mbọ ịma ngwụrụ ego anya. Ibabu na aka ọsụkụ na nwanne mmekọsịa ibe echi niile o jide ụgwọ olie nke gị. Tata ka ọ ga-ebe. Ibabu na ebutere gị esemokwu bụ na nwanne bụ na nwunye gị bụ na ụmụnne gị bụ na famili gị. Ibabu na ebutere gị na alụba ụlọ ma na alụsịrị amosu bụ ihe niile ahụ. Anyị na ọba amosu bụ na o nwere ebe tili abaghị adịrọ mma ya bụ ibe na-ayasarị gị ibe. Ịnọsfa amosu bụ na o nwere nka ọgwụ agwọ n'isi gị ọgba nje bụ amosu maka na ọgwụ ka nke ọgwụ amosu. Ekekalụ nke ọ bụrụ egwu usokalụ nke ọ bụrụ nyanwụ mmadụ. N'ụbọchị tata na ibe niile ahụ bụ ibe ahụ na-edistọbụ ụlọ ndụ ọbịaba m ụwa awalịga n'aba na amosu. Tata ka nyere ụlọ ọgwụ tata ka ọgwụ. Kana eme mmadụ labụ amata ibe na-eme onye agbalụ mkpụrụ ọgwụ nye ya bụ ibe adị mma. Dana nke anyị aṅụ ọgwụ ọṅụọ dana nke anyị agba dana nke anyị akwa edelipa akwe. Tata ka m gbara ụlọ ọgwụ ya bụ amosu na tata ka ụnụ nwere onwe. Aya na-ebulokwa mmadụ aya na-asịrọkwa ọgwụ je gbuola anyị mmadụ na ibe anyị na-ekwu bụ ka ife ọbụla na-eji stọp na ibe anyị na-eme ka ọ kwụsị ịga aga na tata ka anyị na-arụ ọrụ wee kwụsị na ife ọbụla anyị na-eme ka o bido tata ka ọ gaba kpọchukwu elu ụgbọala nwa ebe ka ogbuo mmadụ ọlọka ọ dị mma onye gbuo onwe ya na-eje maka na onye were ihe mma ka ogbuo anyị mma ihe n'aka ya si na anyị bụ ya adịla anyị mma na ọ bụrụ ka o eji wee tọkarịsị ma onye ịlọwa anwụ na ka ọdụ ndụ ofu n'ime si bụrụ champion maka na bifo mmadụ agbaba ahụ mgbe imekọ karịa ya maka na mmadụ a na-anọkọtara oke etie mmadụ n'akụkụ ilu na onye bidoro ibe ibe ndị mgba agbaba ya ya adịrị gị mma na ka anyị rụsịrị ọrụ a taa ka ụzọ niile na-emepe Eze dibia. ọgwụ ya adịrị mma ọ bụrụ ezigbo ọgwụ ka ị na onye isi na-awapụrụ afọ m ọgụ ya ya mma Ntedo. onye ala adịrọ bụ ọgwụ ka ọ ya nwa dị mma Ntedo kwakwa. Iwe ọma na-emere onye na-agba mbọ mana ọ na-agara aga ọgwụ ka anyị agwọ dị mma Mana ọka ọdụ. Na ibe karịa nwoke ọbụ ya ọgwụ eje m agba Ọka ọdụ. Abịa nwere mgbe na-amala agba ekwu nsị tata na mmadụ ga-agba n'ihe na mmadụ na-abụtara anyị eri mmadụ na-egota moto bunye anyị mmadụ na-egota na mmadụ na-arụ ụlọ chi anyị ka ihe mmadụ ọ dịrị mma ọ dịrị ụmụ na ama n'ihe na nke ka nke ahụ ọgwụ gbalụ m hit ya dị ilile mụtara ya bụ obe n'ezi Dibia. Dibia. Anyị gwọsị ọgwụ lee obodo mara na ọgwụ na-ele Dibia. Snake kwa na ọrụ eke na nke anyị mara anya bụ awele nya ka anyị na-eme ebe ahụ nke anyị mara anya bụ na ụzọ kpochi akpochi anyị abịa kpọọ ihe nya bụ ụzọ ọ bụ na ya bụrụzi ka ya akụkwa na mụ nwere ha ma eji akụkwa Ntedo.
aja na ọba biko gbuo ọgụ tie aka ka ọ dị mma ise ọgwụ ka a na-agwọ ise ọ ya dịrị ụlọ mma ise ise ọ ka ọ dị ọ ka ọ dị ise ya na-egbula mmadụ na anyị nwere alọbụnagụ na-eji egbu ọgụ na anyị nwere polisi anyị nwere anyị alọbụnagụ anyị na-eji anọrọ anyị ọ ka ọ dị adịrị ụlọ ise anyị achọ na mmadụ chọrọ ka ọ fụgo etu ndị ụwa ntị mana ọ bụrụkwa ekwe mụ a na ala igbo ka mmadụ nwa na mụ na ala ka mmadụ dị ndụ ka ọ fụ na mụ mesịrị dị ndekwu na ndị mụ na basara last year mesịrị this year gasabarị m moto ọ ka ọ dị so na ndị mụ na basara gbarụ this year ya emezikwa ọ bụrụ getmanụ na m enweghị getmanụ na mụ na 50 nwere okwu mana ọ ka ọ dị dibịa etinye na geeti ọlụba getmanụ inwe ọgwụ nwe ego so ọ ya adịrị ụlọ nke mma ọ bụ dịla ama na nsọ nwaanyị ka e nyere nwaanyị kweta n'ibe nwoke na-ekwu bụ na eyọkarịa nwaanyị ahụ ọwa bụ na ọ na-ara ike mma ọ bụla ndere nke ọ na-ara ike gonye mgbe ọ ya eje na-atụ ụbọtụ iwe ahụ ị na-ahịa mgbe ahụ okporo nye ọ ya bụ ọrụ ya na nkịtị na-abụ atara maka Chukwu ka nna agwa afọ onye ọgọ dị dibịa ise ọ na-azụ nwa ya abịa n'ilu gị tata ma na ụbụ ọgwụ ere ike na ọgwụ agwụrụ agwọ buru ibu ya agwadosiela m osu wee gwuo si na taa ka anyị nyere ya lasa ọda na ibe niile abụ na-enye anyị nsogbu na tata ka ọ gwụrụ ise nke nwa bụ gbara ka anyị kere ekwuru si na ọrụ abụ ya akwụ ụgwọ ise ọyịba anyị kwuru dị ibe abụ ise ọya akwụ ụgwọ na ọyịba anyị kwuru dị ibe abụ ise ya agwọsi ya n'ilu wee na-ayọ ozugbo tie aka ka ọ dị mma ise n'ibe ya bụ ngọzi ọgwụ agba mmụọ ya tie aka bụ udo na-egbu ka ogwu na-egbu ọ ka ọ dị maka na ịtụọ mmadụ n'ụdọ gbaa mbọ tụọ ha n'ogwu ma na-ezo ọ bụrụ na mmadụ nwa iyi gbaa mbọ gbonye ya ọgwụ ya bụ ọ bụrụ na ihe egbupụrụ ọgwụ egbuo ntị maka na onwe ike iyi a na-emebere ọgwụ apịarapịa tụọ anyị na-aya ekwuru sị na gụba ọgwụ na-arụ ọrụ mmụọ na-etinye aka na mmadụ na mbụ jebere ọgụ na be ovu onye na ba ya etigbu onye ahụ etigbu ise dibịa ise mụ akpa agwa na ọ na-adọrọ mmụọ na-adọrọ anyị nwa mmadụ ise ọgọ dị na ya agwọsị ọgwụ na-enye m enye na mma esokwa na-enyekwa mmadụ ise ise divine connection favor good luck ọjị nwere na-ata bụ ọjị bụ n'anya ọjị favor ọjị udo ihe a bụ ibe abụ eji wee bịa taa ọ dịghị mma bụrụ mmadụ ka ị bịara ọ ya adịrị gị mma dịrị onye ahụ mma na ọ dịrọkwa izi mmadụ iwepụta taịnụ jeelu mmadụ ka ọ dịrị ya mma ụfọdụ ka ese nje bụ asị na-achọ iji ba ya gwara ọgwụ ego ọ ya adịrị ụnụ nke mma ise ka o ji agha ata mmụọ na-ebute akụ mmụọ na-emerụ oge mmụọ na-emerụ nwaanyị ọzọwalọ na okpuru ọrụ na-akpa otu mgbo mmụọ mụ gara n'ibe ụlọ taa a sị nke olu tinye aka nke ọgwụ dịla ise a bụ ọgwụ dịla achọ nwa dibịa gwara ya ọ ka o mere ibe maka anyị were bịa na ibe anyị kwọrọ bụ oke awere bụọ o nwere onye agbatụrụ isi ala jikọta obi di na nwunye ọnụ obi ọyị na mba ọnụ ka fa bụrụ di na nwunye ekwuru nsị ibe niile agwọrọ n'ọgwụ tata ya dịla ya gwọrọ ọgwụ ka mmadụ nwa mana onye gbuo onwe ya na-eje ibe anyị gwọrọ ọgwụ abụ maka awere fefọ udo dị most especially nke nwa bụ oke awere nke nwa bụ nwoke nụrụ nwaanyị mana nwaanyị ya dozi ka ya alazi eti ọda wee sị tata ka agbatuo ya anya nọ na ya abụgo na anya adịghị n'elu maka na o nwere ka nwaanyị esiri gokata nwoke enu legokata ya enu hụ na o jizi anya na o nwere onye nọ n'ilo na-etiri egwu na-etiri ya egwu mgbe ahụ ọ kpọgo ochie moto maka na moto anya 4 years 5 years abụrụgo ochie na ọ bụ na echenjila mmanụ ochie ka ọ ya abụ anya 5 years abụrụgo ochie anya 10 years ochie
na anya ya adọ onye ahụ na nke ọfụ Ntedo. na ya enega anya na onwego nwata nwoke ọ bụ n'ụdọ ya ka ya bụ o ji aba mba na-edebe alụ ma taa ka anyị na-akụkwasị ya aka ahụ na anyị nụrụ ya gba nkwụ ya anyị gwara ya ka ọ ga-eme ebe m kwuru ibe ahụ ya adịla ụnụ ncha mma nke nwa bụrụ ọgwụ na mbụ chumara anọkọta fagbasa wee kwụsị na ọmụ ya agwọ ya bụ ọgwụ ọdị mma ọgwụ ọbụla mụba akwa agwọtara onwe onye agwọta Eze dibia. Ọbụla kwụnyele. Ọchịchị ma ji eji agwọ ọgwụ Dua ka ọ dị. ya adịla anyị ncha Ise. ana m anya ka ọ bụrụ isi na mụ ma dịre nne m Ise. gọọmenti ike maka ama m nọọ akpụkpọ mgbara ka eji wee kwe mana e were akpụkpọ ebunukwe na ma ya ata mma etiri ọdụ maka o metiwa n'iru onye nwa ya abọ m ego gwa m ibe mma aka ọlụ ala ọ bụ ọdị mma ka anyị bịa Ise. ọma ya emeela anyị Ise. gwa mmanya ka anyị ji wee bịa n'iru gụpụ mmụọ sikwu tie aka ka ọ dị mma gwa mma ka anyị na-ayọ dị mma ka anyị na-ekwu ọ bụ nwa nkwụ mee ibe nkwụ okenye nwa nkwụ okwu eziokwu ọ bụrụ na ị na-agụ ihe ese ebe okele ana dị mana okwere agbawo na papa wa nwa n'oge mana ị mara ka ihe esi mara ebe okele ana dị ị na-agụ nwanne nna ọ na-emere gị gaa were mmanya jebelapịa ya ṅụọ afọ shọt ọ na-eweta aka nke 5-6 jụọ anyị ebe a na-eji onye okporo ọgbawa ọ ya agbawa ya ọ bụla ya na-eme ọ mmanya ọ ṅụrụ na-eme Ntedo. Ise. mmanya emerụ Ise. mmiri na-apụta ya Ise. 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 Bible agụba ọgwụ ka ihe eme the last authority ndị ka m na-akọmandị gụba ọgwụ ka ihe mee ihe ekwu Ise. ebe m kwuru ibe a ka anyị na-enye gụba ọda final solution ka anyị na-enye final order ata ka anyị na-akọmandị wee sụkwụta eme ihe anyị Ise. Eze dibia. o ji ala agba na okwu asị mmapa na-egbu awa ka ntụtụ a na-atụtụrụ ogbe agbụchi nwata kweta ka ọkpata njọ ọfe efete efete nye ka mgbede ji arị na ọnwa ji etiri ụwa owu ji akpa n'ime na ọ bụ na oke isi adịrọ nwa akịrịka ụwa na Dibia. ana m aga n'oge a na-azọbụrụ ọjị nke o ji azọgbu ede gbakọta bụrụ isi ọgụ onye nwudere bụ isi ọgwụ onye ka ị gwara ụlele alọbụ na ibe anyị ji ekwu okwu anyị isi bụ na anyị nwere ejima ji eji agwọ ọgwụ Ntedo. ya aka yi ọtọ gbuo ọgụ n'ọyịba anyị ka anyị na-ayọ gị Ise. anyị bịa alụ bụ ka ọ dị mma ya bịara ka mmadụ ma mana onye zọkọrọ ya bụrụ onye bụ onwe ya na-eji onye si n'orimila ataghị ya zonye ọgwụ ka ọ bụ n'orimila na Ise. ska maka ya echi ji iwu iri bụ na ọ ya enwe iri ewu Ntedo. anyị kwere ka ọ ya dị Ise. Nọọsụ ụmụ Igbo. abụ m na-eme Ifeọma ya emere ụlọ ntachi Ise. divine connection Ise. ndị eji anwụrụ ọkụ ya ruo n'igwe ntị Ise. mgbe ị na-agba ọgwụ Ifeọma ya Akwụ emere onye oke ọgwụ.